Ngwa ka anyị bido. Let's start. Listen. Gee ntị. Gee ntị. Listen to me. Gee m ntị. Gee m ntị. Help me. Nyere m aka. Nyere m aka. Call me. Kpọọ m. Kpọọ m. Tell me. Gwa m. Gwa m. Follow me. Soro m. Soro m. Soro m. Show me. Gosi m. Gosi m. Bring me. Wetara m. Wetara m. Wetara m. Give me. Nye m.